Association France nunu sobele nunu Anyị fulo nwanyị n'anya Asaf Nwanna kokwana Asaf Nwanna kokwana Anya na-akpọzi President General Asaf Engineer Nze Ugochukwu Kenis Obi Ugo Nwobi Wanda Paris Eze Ugo ego ọfụ n'ọzọ ụbụrụ Ugo Rich na Swiss Ajani 1 n'ọzọ ụbụrụ Ofu onye ndị Anambra na Swiss ji eme ọnụ National President Anambra State Association France Onye ifeọma na-asụ ụsọ Ọma nwanne n'Europe Ya na ezigbo lọlị ya Lady Mrs. Chioma Grace Obi Ọ dị ụkọ na mba nwanyị ọma Agbala na kwudi ya n'iwu Ngwa ka iweli ya Madam Chika Ike Ada dị ọra mma Ada ndị mbụ na ndị egede Ojuka na Awaleze National Vice President Anambra State Association France
ada ndị Anambra na France ngwa ka anyị welie sobele n'ọnụ na-adanye n'enyi afọ Lady Adigbo Ezejukwuche Sylvia, Secretary General Anambra State Association France. Ishi Emeka Okeke aka bụ eze anụ kenyi n'Enugu Ukwu, Assistant Secretary nwa ka ịbịa n'ụmụnye odogwu mmadụ n'isobele Chief Sunday Nzegwu Ikora Oyi na Omombala, Financial Secretary Chief Nnamdi Oliselo Kanuta Nnabugonogidi, Assistant Financial Secretary Anambra State Association France. Nwande Ogidi Jemonu Ayaraba Egudia Obi n'Umushu, Prince Ikeneze, Treasurer Anambra State Association France. Kanjezi anogosi Kenezi odogwu mmadụ n'ọnị afọ Nze ọ sị na ọ kagbue ọzọma Ugoeju n'Obosi Ozigbo Ndụ 1 na France.
Mandela Obosi Naba PRO Anambra State Association France ezigbo nwa ndị Obosi ji emezi ọnụ ọkagwe Chief Chukwuemeka Nwoye Igaliga 1 n'Ogidi Assistant PRO ezigbo nwa ndị Ogidi ji eme ọnụ na France Chief Innocent Chukwujekwu Ogbilo Ebube Chukwuzo 1 na Paris Chief Provost Anambra State Association France ngwa ka iwelie John Obumume Omemma onye Nnobi Assistant Provost Anambra State Association France Chief Ugochukwu Jerry Ikekamba Ugonabo 1 n'Ụmụnakwa Ebubedike n'ihe mbosi Executive Member Anambra State Association France Ogwevi wanu na Nnobi Odogwu nini afọ Chief Leonard Izuegbunam Chief Obinna Oregbunam Akuchinyele nwata na Ogidi Executive Member Obinna Ogidi na Paris ya na ezigbo lọọlụ ya Lady Betty Oregbunam Ugosimba ka njezi ọnụ mwere ike n'ezi odogwu mmadụ n'osobele Nze Chukwudi Anikpe Eri one of Umueri nna mmụọ Former President Igbo Union Switzerland Zurich Branch Former President Anambra Association Switzerland APA ezigbo mmadụ Eri one of Umueri Igariga mmụọ ya na ezigbo lọọlụ ya Lady Chinenye Anekpe eze nwanyị Igbo ọ maka o si wee dịrị di ya Chief Sunday Peter Nkendele Blessed Sonny Enterprises na Paris Ozugo 1 na Mgbakwa Bogu Chief Ben Oranusi Ebu Petron CEO New World Beauty Paris
Ejiakụ na Nnọkwa. Ngwa ka anyị welie Chukwu mmadụ n'ọsọ bilia ike mba na-adazi anyị odogwu mmadụ niile afọ Chief Uche Okeke Ugochukwu Udeze Ogbuefi onye chi na-eme ife na Nnewi Mr. Chukwuka Emefo nna bụ enyi n'ụmụ ojii nna bụ enyi na Swizi ofu onye ndị bilu ji eme ọnụ na Switzerland nna bụ enyi otekwe ụmụ ojii na bil Paris odogwu mmadụ n'ọsọ bili Chief Matthias Ejiofọ onye ọmasị ụba na-ese Ogbuaja na Paris High Chief Ugochukwu Jidofọ Eze Ugo Buzuo Ọchake One N'Isuọfịa CEO Decency International Hugo na Paris Hugo N'Isuọfịa ezigbo nwa ndị Isọfịa je mụ ọnụ onye ifeọma na-adị mma ka njezi na ụgbalụ ke n'ezi nwanne m n'ọnụ ya fụọ Chief Chukwu n'Ọsaka bụ eze obi nwa na Atani ezigbo nwa ndị Atani je eme ọnụ asị na ọgọ bụ chi onye ufu nwanne m nwere na Paris ya na ezigbo lọlị ya Lady Mrs. Azụka Kabeze ada ndị bụ ife jika na Ogbaru
ezigbota dị imenyi ọ dị ụkọ na mba nwanyị ọma Madam Princess Madueke Adokija Juchi Africana of Igbo n'anya 1 na Paris, France. Ayaraba Dr. Joseph Chimezie Onuora Emedeme n'Olumba Ọkwụlọka na ndị Owu The Big Joe of Lagos Chief Ifeanyi Ikadu Odogwu Nanyelugo n'Ọka Etiti Akụdị na nwa nwanụ n'Enugwu Ukwu n'Osobilio Chief Chinedu Frank Egbuna Chief Evan Uzoigwe Chief Chianye Obiaso Ikechukwu Ogbaji Nze Chikwado Nwano na Chinanu n'Isobili Eze nna ya Chimobi ezigbo nwa ndị Achinaje eme ọnụ High Chief Chidebele okwu bụ nne Ugebe na aja 1 na Nọgụ Lord Majesty Agwọ na Nọgụ Agwọ dị nsọ Chief Cletus Ukechukwu Odogwu mmadụ n'Osobilio Chief Nonso Odogwu mmadụ n'Osobilio Sir James Mboma Odumegwu ezigbo nwa ndị Alaje eme ọnụ Chief Okechukwu Ezike Chief Amugbosi Emeka Odogwu n'Isobili egwu dị
enyi agụ Chief Ebefu Ilochukwu Paul Azị nwa na agụlụ Chief Nga ọ na-adị Amara nna Chief Creatus Ezimoro odogwu mmadụ n'Osobilio Chief Nwakunie Obinna Emmanuel Chinedu besoke mmadụ n'Ọnịafọ Ogbuefi Hero n'Ọkịja Chief Emeka Kevin Okeke Chief Izuchukwu Ọnwụ zuru ike Chief Obiajulu Jacob Chikezie Akunne n'Ọnịcha odogwu mmadụ n'Isobili Ikechukwu egwu atụ Akunne n'Ọnịcha ngwa ka anyị welie Chibueze Amakiwe Eze nwa moto na Paris ezigbo nwa afọ ndụ Ụmụnze Chief Ifediora Mma Kinsley na Paris Chief Elozona Eze Duru S Akwatiwala Kinamishi Chief Chibeze Ukekwe Rose na Paris Nze Onyekachukwu Ezigwe Ozokolo Ugwu ụmụnna 1 na Nanka Adam Sneji Okolo Kanze Ideye wena nnabi odogwu mmadụ n'Ọnịafọ Chief Nwajiakụ Ebubechukwu Chief Francis Azubikuba Nwakibia na Nnobi Chief Ezikechukwu Mobi Akunne n'Enugwu na Nka Shamo Okwuchukwu Eze Nze Ogbuefi Eze Nnamaka na-akpọ Obi
Sonny Millionaire Triple Sonny ezigbo nwa ndị ọzọ bulu jem ọnụ Ikenna Valentine eze ọnwụka Olikeze na-akpụ Ayaraba Sobele mmanwụ dị lo n'eni afọ Okechukwu Okeke Chinedu Ehirari onye kwelu Agụji egbe ezigbo nwa ndị ezi aja village na Nneni Udenna Emeka Edi Ọgbatụlụ enyi 1 na ndị owu na owu Nwachukwu Michael Ebeluchi ezigbo nwa ndị Abatete Fire Master Engineer Ifeanyi Peter Emode Ezechukwu 2 na Nkwelezu na Nka Chimezie Orabueze Nze nwa Chinemelu na Ọzọbulu ezigbo nwa ndị Ọzọbulu jem ọnụ Madam Ifeoma Igbomoji Ugo Simba n'Ugbo Chief Ifeanyi Munonyedi ọnwa n'Ọnịcha ezigbo nwa ndị Ọnịcha do Injinia Ifeanyi Egwe ezigbo nwanne Obi ana nsọ onye ka nnụbịa Ide Ezechi nyere nwa n'ihe mbọsị ezigbo nwa ndị ihe mbọsị ji eme ọnụ Anambra State Association Fraso na Sobele n'ụmụ Chukwu gozile egozi nụnụnụnụ anyị wụ ọnwa na-etiri ndị Igbo na ndị Nigeria na France Nze Ugochukwu Kenis Obi ụmụ Anambra na France wasị ichili gaba na ọchịchị dịwa mma maka na Ifeọma ejighugegbe kilie Ezugo ego n'ozu
Ezubulodogwu n'isobili nnu nwanne mmadụ n'ini afọ Ugo Nwobi n'ọzọ ụbụrụ Ugo Nwobi na France Asaf nwanne akọkwana m Chukwu na-edu nwa onye Ogbaru Edu Swiss Nwachukwu telude nsọ